Gọọmenti etiti ala Nigeria na-agbasi mbọ ike iweta na njedebe otu ijeri $1 a na-emefu kwa afọ ọbụla iji wee gaa njem nlekọta ahụike na mba ofesi. Minista na-ahụ maka ihe na-eme na mba ofesi bụ Maazị Jeffrey Onyama mere ka amata nke a n'oge ọ na-ebinye aka nkwekọrịta n'aha gọọmenti ya na African Export and Import Bank AFREXIM maka iguzobe ụlọ nlekọta ahụike Africa Medical Center of Excellence na Abuja. Adaeze Ekwuyajide nke ụlọ ọrụ anyị na Abuja ji akụkọ a wee bịa n'uju. Ụlọọgwụ ga-eri opekata mpe ihe karịrị $300 ga-abụ maka ịgwọ ọrịa ndị a na-amaghị aha ha, nke minista sịrị na ọ na-abawanye ụba n'ihi na ndị Afrịka na-ada mba n'ihe gbasara research na mmepe, nke pụtara na ya bụ ụlọọgwụ bụ nnukwu ntụpọ ụkwụ nyere Nigeria. Minista na-ahụ maka ihe ọgwụgwa na omenala Lai Mohammed sịrị na o gosipụtara mbọ Nigeria na-agba maka ahụike ụmụ amaala. N'okwu ya na mbụ ka onye ọchịchị AFREXIM Bank ọkammụta Benedict Orama kelere onye isi ala Buhari maka nkwenye ya ịhụ na Nigeria bụ nnabata nye obodo ndị Afrịka ndị ọzọ ya bụ ụlọọgwụ ga-adị, maka na ọ dịghị mmepe dị ma enweghị ahụike. Site na Abuja, abụ m Princess Ekwuyajide, akụkọ ụwa ABS.